dear Neto na Kamsi. Yes, Mom. Gini kunu nezuzu this evening? Mommy, for Pramaka. Ginko Megi. On play with. On a take again. On a plane. Okay, on a plane. In a play with honor plane. Okay. Oh, now coming downstairs. Where see that? Iya bushap. Imagine. O say gini? Iya bushap. Iya bu sharp. Hey. Imagine that ya where no more the okay. You see no more di okay. Okay. Or when see again that thing bushap. When the okay now. Or when but you see from more aka. One of me we scratching more. One of you will falling down nana. Okay, one of you will scratch again one of you will fall down nana. All right. Well, you were boy. After he heard the sound of. After he heard the sound of. This thing. Climbing up the stairs. Jesus. Yeah. You were boy. Kansi. Kedu ihe gị na nwanne gị nwaanyị na-azọ? So mommy, no downstairs with decoration again. Now we do decoration again. If una these things always sharp something. Na tite ya. So back there we see the way this. O nwere nchi ịghọtagodi ọ sagin ka ị kpụrụ ya. Just like it tries to move the baggy. Ị chọ ka m gbaa gị ọtọ? No, it just Kansi. Ịgba ọtọ na-agụ gị. Ọ ya yile akwa gị ọfụma. And anytime ị bịa n'iru m wee yile akwa gị otu again. Okolo elulelu wala ọgọdọ. Ikuku kuo. O vuru gị. Ọpande ọgọdọ gị wee na-eje. Ngwa. So mommy, so back there we see akagini we the decoration in mom. Maka always in shop. O nwere gị. Shop. Gị bụ nsọbụ. Ihe dị age. No, like itachi ya aka gị ka ọba. Okay, ihe dị itachi ya aka gị ga-agba ọbara. Okay, o nwere ihe na-adụ adụ. Ihe ọ na-adụ. So msineto ihe ga-adụwa gị aka. Dụwa gị aka ịkwesịrị idowe this thing. Ịkwesịrị na-agwa ebu this thing. Osimumba. So njili we watch ya from aka ya. Ihe nwa ga-adụwa ya aka ka iji iwe wee machie from aka ya. No, like wait. Come to show what I mean. So jide like this. So like you see all my the way all jide ya. When like this. We kuchapi ya nana. Okay. I see. Okay. Mommy. Ne scratch more. O melo ga-alụ n'aka gị. Kansi ya Chukwu nna. So, ọ bụrụ na isi nwanne gị ya dobe datin, ọ bụrụ na o dobeli ya, otu a ka ị ga-esi wee nachapụta ya. Otu a ka esi abụ big brother. No, mom. No, mom. Neto, ka ihe iji ewelu datin ịma na oge emelụ gị alụ? Sorry, Mom. But Mommy, I didn't make more arrow since then. Okay, ọ dịrị mme ka ị gụwa alụ since then? Okay. Mana nwanne gị nwoke gwa gị okwu ị kwesịrị ime ya maka ọyọ elder brother ka ọ bụ. Elder brother na-acha white na ịka aka ya niile na-acha white. White elder brother. Sabana dishes. Neto, gụọrọ nwanne gị nwoke gbaghara for disrespect. Ọ sị ya mee gịnị? Sepụla na maka gịnị? Esibe ga-ejebe onye? Ọ na-agba ekpecha ekpere saa ya ekpe n'afa ka m si. Na-etokwula ebe a gọrọ ya gbaghara ọ dị ewu hapụ. Nwatakịrị na-enwere obi. Nwatakịrị nwere obi salasala ka nne ya. Chai. My twin sister. Ozugozie.